ụmụ ka si ghọta ihe ịkọwa ịsụ ọbịa n'asụsụ ọka nsụ ọbịa na vileji anyị ka afọ vileji ụmụ ọsọ mbụ isi ọha ji ụmụ ọsọ the town mbụ isi also the village. Hello guys, welcome back to my channel. This is Igbo Online College. Remember, my name is Ide. On this channel, we bring you everything Igbo. Today, we have with us a beautiful lady. My friend George also. Hey, my name is Amarachi. I think you are fine. Eh? And what can the uncle na radio in there? Eh? I'm auntie you. I just you on this channel. Don't mind that. Imagine. Oh. I will not say my name again. I said I guess so again. EJ Bell is in so. Good job. I'm say I'm because onye mo here meji we before. Oh yeah, I'm here. They are okay. Who are fine? Aha nwo Nwada Amarachi. Onye si na ịbụ nwada. Ịbụ nwada Amarachi Uchechukwu. Negodiri na nkọ. Aha nwo Amarachi Uchechukwu. Onye kwesịrị ikwu ọ bụrụ nwada. Ihe guys, ọ bụrụ nwada, ụmụnne m gbachie na nkịtị. Onye abụ ọkwa nwada o. Ihe ngwụkwa na ọ bụ na m agwụrụ aka. Ọ mara ihe ọ bụ. Nwaanyị niile n'ala Igbo wa ada. Ịhụnanya. Mana gị nwa ịbụ ozi nwada. Okay. Abụ m onye lụrụ di. Ọ bụ na afụgo ya o. Ịma ọdụ ma ụmụnne m gbaya nkịtị biko. Ịma na uche na-abịakwa abịa. Uche na-abịa abịa. So ahụ m Mrs. Leziri ọ sị na Mrs. Una na-ege kwentị. No Mrs. Abụ m nwunye Uche. Amaghị m nnọọ onye anụmanụ enye nsogbu kama ọ ya atụziri mmadụ aka bụ onye ọwụ ihe ọ ga-ekwu ọ na-akpọrọ onye nwa ajara garị. Ụmụnne m ka njuke n'ego onye macha ya. Onye macha ya ịgwa m ihe m na-ekwu ka m kwuo ọnụ yoro mmegbu. Biko Amarachi ịbụ odozi akụ. Ewo! Maọbụ isi na ịbụ oriakụ. Ịghọtago? Ugbu a ka ọ chara. Ọ chatọrọ achatọ. Ihe na-adọ m ihe a. Hapụzie okwu. Igbo! Hapụzie okwu. Ụmụnne m okwu ihe m kwuru. Ibezi m mụtakwa n'aka. So, ihe m bụ ọkpata akụ, odozi akụ, na oriakụ. Ọkpata akụ, oriakụ na odozi akụ. Amarachi. Amarachi Uchechukwu. Kwuo na ihe Igbo bụ. Ihe mbụ bụ odozi akụ Amarachi Uchechukwu. Ihe kwesịrị etu anyị isi kwubi odozi akụ ọkpata akụ whatever nke niile anyị. Ihe mbụ bụ odozi akụ akpata akụ oriakụ Uchechukwu Amarachi. My friend, you use of Wi-Fi. Ihe mbụ bụ ọkpata akụ odozi akụ oriakụ Amarachi Uchechukwu. Bịa kịta ka okwu onye ọbụ onye amara onye ọbụ si na ọ bụ nwada
Uchechukwu amara na ka ebe na onye ahụ amara ekwu afịa biko. Oke, biko ka m jiri ohere a wee gwa unu etu esi ekwu afa. Ichi ikwu afa gị, biko buru ụzọ kwuo afa gị tupu ikwuo afa nna gị ma ọ bụ afa di gị. Ị nụla ya? Ọ bụrụ na ị nụọla di na ịchọ itinye ka mmadụ malụ n'inugodo isi oriakụ ma ọ bụ odoziakụ. Oriakụ onye dị otu a dị otu a, odoziakụ onye dị otu. Ọ bụrụ na ịnụbeghị isi na ịbụ nwaada dị otu a, ada onye dị otu a dị otu a, ma ọ bụ ada onye dị otu a dị otu a. You understand? Yes.